I'm with Sefcon. One window. My window, I went down there. The fence. Fence him. Launch the man for outside. So, enough. Ima by no can and I'm as a call. Tago na jo kele pass of the body, get parts of Anagba about that mother. You see, here no muyatri, no more again. So go muddy no Friday, Saturday. Can you? I have 10 days. So one of that, Sebekan the bill. I will put in your bunny. Joe Fries at 10 pounds in Gaza. One temporarily, but Massimo do deal okay with the deal my no bossing catata because I'm on that short clipper in a keta. Na-egosi na onwego amam ka mmesiti ya na enwere ndị nọ n'obodo a kịta na eli anọ mmadụ ikwubugo m ya mbụ sị na enwere ndị anyị na ha nọ n'obodo a nara eme ka mmadụ. Something is wrong. So many water has gone under the bridge. Kedu ihe mee na some people gị na ha na-eme ka ha nara eme ha na-akpa agwa ka mmadụ. Ịfụ mmadụ enwe obi mkpume, ịfụ mmadụ enwe obi ntagide, ị na-ajụzi kedu ebe onye a si wee mụta ha. Only the guy na so many people alien anụ mmadụ today. Ụfọdụ ọmụọ ka ihe niile anụ na-agalụ na ya gbasa ha ị na as long as ndị ha zipụ na-ewetala ha anụ mmadụ. Ejozi onwe gị kedu ndị dị ha akwa ya na ha na-anọkọ na bọs ọnụ akwa gị na ha na-anọkọ abịa echikọ ahụ na bank gị na ha echikọ ahụ na n'ime moto gị na ha agafee n'ụzọ bakọ moto ọnụ ị na-ajụzi tu na ndị anụ na-eme ụdị ha na-akpali na wames mana ha na-eli anụ mmadụ. Biko ebe ọbụla isi wefu dị ya shie ya biko nọọ onye ji anụ nata ya akụ nwa akụkọ. O nwere ihe dị ga ekwu mkpu ji wepụ ma ọ sị mgbe ewepụta foonu na akpa wụsa na foonu awụsa is almost 30 phones na mgbe bubata ha na darum ekejiri anya na-enwego ndị n'ọdị ya anọ. So some people nọ kịta ọ sị na chijie na ụdị moto na-abata ebe a na ị na-anụgoro sound moto maka dotu na window ha dị close to fence ya ha na-afụ mana ya na-anụ unu mmadụ na-anụ sound. Inugodo sound moto na-abata na that compound abịa ego pass mmadụ ụfọdụ na-asị na oliver ka ịchọ ọ kidney ka ọ bụ anya ka ọ bụ mgbili afọ ka ọ bụ private part. Ị na-ajụzi onwe gị na ụdị ihe anụnwa na-eme n'ala Igbo anyị. Ndị mmadụ a na-efu n'ike n'ike. Burial rice na-atọ ụtọ mana mgbosi esiri ya na be unu ka ihe eji mana ọ nara atọ ụtọ. Ndị Igbo na-asị na ebulu ozu onye ọzọ n'iso dịka egbo okwu nkụ. So biko ịnweta vidiyo anụnwa kabarụ shie ya ka ọ dịkwanụ. Alụ na-eme na Anambra steeti. Asị m na alụ na-eme na Anambra steeti. Achọrọ m ikwukwu too much. Achọrọ m ka ị ga this voice. Ị ga-echa voice ya biko no share on video. The only thing ị ga-emere m for you to save souls is to share this video. A lot of atrocities, evil is happening in Anambra State. Please share this video for people to be safety, for people to be very, very careful of their life. Please, I want you to watch this voice. Share this video. Thank you very much. Zimmerman, last week Thursday, after 7 Bandits meeting, Nabata, Nimama Phase 1, Ndo Park, ya, Sime Schools, some Nanya, Onahaye Yakoniporis, 2 men, front, 1 man at back. Ihabu is 350, latest model. Someone Nanya on the police, and then they decline. Fukweba Habu, now Bwebe. Gonazo, ye suit. So, I send the schools, Mua, Rosia, Simbico, Nana Chozo, I swear by Phase 2, link to Phase 2. They gonna sit back Azu. Say, have you got annual memory? Top area. I say, okay, sir, okay, sir, okay, sir. So, my business na kakwalo the person who's high siwega. Next thing, person, konyo you do the nazo. Don't know that man not nazo with the peso. Some any movement now. I will blow you off. My person by no by then my by moto. Where Fozia at Fozia Kamachi Carolina. Habumba Phase 2 Mapta Express. Mago flyover. New pass. Matua. Lua bit material. Buffet, catch your mania. I'm fire, you tell Jabala, 2 to 3 hours. I will tell the upon our phone, open the gate. I must have no one else able to boot. I said because bring that fish. The problem man now. I've no a lady. A kitchen,
next thing atọpa ya anya enweghị m ebe ọ nọ ya ma ime ka onye ọchabara anya na fonu gị asụ mepe ị na-egbu ga-eti gị ezigbo ụra mpe apụ gị enene gị nwere transfer mee transfer ozugbo anaka fonu do ha kpọkpuo n'ime one room sapụta na one room ahụ ọla mmadụ 6 na ebe a sef anyị nwabụzi mmadụ na ọbụ 8 and all downstairs ebe ya tinyere anyị in one room ahụ bụ sef con one window na window ahụ ebe window ahụ dị na fence nọchiri ime afọ outside so fence ya n'afọ ime abalị n'oke a na-eme aza call tago na-ajụ kedu parts of the body kedu parts ọgwụ a na-agba ha abata akpụ mmadụ ọsọ ihe anụwo mkpu ya tiri normal again so gọọmenti n'ihu mgbe egbu mmadụ ịnọ Friday Saturday ka a na-egbu ka a na-ebute ndị ọzọ so mụ nọ sebe ka m na-ekpe o elu ebute ndị abalị jollof rice na 10 pound wute ngazi onwe nke m kwere eri ma Saturday chief of Saturday ka na kind of commander welcome so announce ya where is the boss say boss neighbor boss na yard tago na function ha je in fact na it's a great function nothing like beer also nnukwu wine ka anyụrụ ebe ahụ bata wine touch one by one that's ndị otu yes great job so gbasa touch mma nwete gbasa touch nọpụ mask ndị na ha bi ebe ahụ ebi ma ndị na-eje operation ka ha ebi ma ndị na-egbu mmadụ bi inside mma na-anya tago na-ekwe anya ọkpọ mmụọ brother Emeka ka ebutere gị ebe a mma kpụdisi na kwemegwe n'ihu enu jiga dịka ọsị ya eme onye ọsị ya yes ama onye mbụ from fege na onye ahụ ya ife onye kwukwazị ya bụ na asị maka na-agwa gbaa mbutu chi kọm isi egbe ya ka na-asị which part or roasted one or fresh one every conversation ha na-eme gị na-anụ ya asị oliver ka kidney ka private part tago nke asị ya ile onwe nke ha ejighị eme akpụmapụ ihe ị ga-anụ ka onye ọtị mkpu manụzi ọzọ ama na ha tiri kamera na mmedu ma na wọchi anyị Saturday chifolo Sunday atakwa ọzọ mkpu onye akpụrụkwa ihe ya anụ mkpu onye tiri manụzi ihe ọzọ once mmiri mkpu ahụ n'ụmụ ụnọ pas ka a na-ele andị ma chijie ihe data anyị na-anụ ya enwe ha akpọ executive car na ka site na-abata mmechi dọọ ya nụka sand dọọ ya na sa emechi ịma na dis dọọ abụ ndị moto abụzị ndị ọbụla ndị bere mmadụ ihe a some government officials so and ebe ha ahapụta life so ndị a ihe ọdụ ha bụ gịnị ha harvesters ile pass ndị mmadụ chifo Sunday ọsịm ọbịalụta simbata mega stand up nsị ọtọ na nta atọkọ nta ọsịm get up nke ọ be ịkọ isi egbe ọsị ya emetakwa m aka top touch me mbinye enu ewe nke butere mga must go small ga must go prepare one also phone ndị mmadụ more than 30 phones asị m chọwa nke m phone m Android nwere small phone m were gaga asị m ga paaki ọsọ mpaaki anya ya wuti speed si pụọ abuka pụọ sị m let's go ebe ụzọ m nwa pụọ pụta mba moto ọ bụ na moto ebukwa bụ Scout Sienna tinted mba ya si nchitu nọ n'etiti mmanụ nọ n'akụkụ na-abụ commander nọ n'iru the driver ekichika m anya open the door the gate and the gate anyị pụkwa anyị gbanye madam 3 hours ihe dịga anyị kwuru na ọ na-ajụzi m commander isi mara onye sena from fege na ọdị isi ọgụ n'onwe help m enye ka nyere ya mgbe ọ gbachara ituo ọjọọ ha biko ka onye mee transfer na fonu m si na ọkanda so sị ebe ka nda nọ si na ha ji ele ọrụ na ọmụọsị si ma ọbụla Emeka forget ya ezigbo na Enugu forget ya ebe ya ka iji wee tụọ aja so na dị dọtuo m na olego hwe n'aka so m gba moto ma ego n'ọrụ ha mụfukwa